jide Ugochi na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta wee kelee n'eze a. Eze-Ana ị ga-adị. Eze-Ana Ugochi Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye manije ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye manije ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị ụka erighị anyị fọnda mba gị, ndị oche ya fọnda mba gị. Fada sikala aka ọgọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fe ka mma. Buru Baịbụl bịa akụkọ ebekwa chọọchị fa obodo ụka adakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme ọdịnala ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye manije ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, abịakwa n'oge awa nke eziokwu. A sị nke anyị dobiri ya bụ egwu n'ebe a maka ndị ọbụta abụ izi ha na-afụ m. Afọ mgbe Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Ọmụnwa na-anọ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba. N'ụbọchị taata bụ ụbọchị Orie. A sị m na Orie ga-eritere anyị ihe ọma ma dịpụrụ anyị ihe ọjọọ. A sị m na akakaka ya ma anyị na chichiji ya ma anyị. A sị m onye echeche ihe ọjọọ ya ebe anyị ya bụ onwe ya. Ise n'ụbọchị taa, isiokwu anyị ji wee bịa bụ ihe niile ị kwesịrị ịma dịka onye a kpọrọ ọrụ. What you must know as a called one. And ihe ị kwesịrị ịma gbasara agwụ, ya na talent, ya na uru ọ bara bụ mmadụ ịgba ọsọ agwụ, mmadụ inwe mentor, onye ndu ya, for you to be successful on earth. Ya bụ isiokwu anyị. Mana bifo anyị gaba n'iru, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June na anyị emesịrị ya, mana anyị ka na-aga ọfọ n'isi ndị niile so na ya bụ aja tii n'ọnwa June agwụ. Mana ọ bụrụ na ị chọrọ isonye na nke ọnwa July, ihe ị ga-eme bụ ịfọwọdụ ọnụ m ya 3 prayer request, email donation token to the account number. Echaachị m na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Ka anyị gwazie gị other details I need from you in order to book you. Ndị na-esonye na aja amarụgo maka aja, mana maka gị bụ onye ọfụ, aja mbụ n'elu aja epụta ihe, aja esigoro na ya bụ ọtụtụ ndị mmadụ elu, aja iri n'igwe. Denụ ọkwa ọzọ dị mkpa, ịnerecha vidiyo ya metụ aka na share button.
nke ọzọ bụ ọ bụrụ na ị chọrọ ịda watch true life story Nollywood movies, then jee na our YouTube channel ebe a na-watch movie. ị ma watch movie na my YouTube channel. O nwere special YouTube channel I create for movie agbọrọ Ugochi tubelu movie production. Ebe a ka ị ga-eje wee mụọ watch ya all our movies. They are true life stories, very unique. Then iru ebe ahụ subscribe so that mgbe ọ bụla anyị mere update like today, I post a long awaited movie called Abomination Nemesis. Go to my YouTube channel, you can watch that life-changing movie. After watching it, it will turn many things around for you. Nke a bụ ofu. Nke bụ adị mkpa bụ ọ bụrụ na ị chọrọ na inwe television station, na ị chọrọ ide show our movies on your channel, chat me on WhatsApp also. Nke ọzọ m chọziri ikwu bụ ọ bụrụ na ị bụ onye nwere talent n'ịbụ script writer ma ọ bụ n'ịbụ an actor, whether m iwu nwoke ma ọ bụ n'ịbụ nwaanyị, ma ọ na ị nwere interest n'ihe gbasara Nollywood, mana ihe ị na-achọ ọ bụ onye ga-enyere gị aka wee promote gị, ma ọ bụ na ị nwere talent music mana ị chọrọ a platform ga-enyere gị aka ka ị wee nwee ike wee kwụrụ amara gị amalụ, then chat m na WhatsApp also. We have already built Ugochi to a movie productions that sponsor young talents of actors and the musicians too. Yes, already we're good music. Yes, by weekend now, one of our own will be going to studio. Reason bona, anyị na-achọ ka anyị build television channel. That television channel the content ị ga na-adị na ya television channel ga-abụ ịgbasa ozi ọdịnala Igbo nke ị na-anụ kịta. Nke ịbụ ga na-adị na ya bụ Nollywood movies produced by our company. Nke ịtọ ga na-adị na ya bụ musics ndị belong to the temple, ma ọ bụ nke ndị anyị nwere record labels ndị anyị promote, and the interviews, entertainment. Onye ma bụ ihe a ga na-egosi na ya bụ channel. Now, so onye ma bụ ihe chọrọ ịma. So we are, ọ bụrụ na ị nwere talent mana ị na-achọ a good promoter sponsor, then you can chat me on WhatsApp 08057837672. Before m echefuo, o nwere ihe ọzọ nchọ ka nkọwala gị. O nwere ayo na ayo, one of my daughters na hunt for crown na program agboro Film House Africa, the reality TV show nke na-aga on now na Lagos. So afia Queen Desire, and all my fans all over the world, ebe ọ bụla ị nọ, please vote for her. If you like what I'm doing, vote for her. We are the Ugochi to a movie production, but the project here. So because support why by voting for Queen Desire. Queen Desire all through. Please admire, I'm on my knees. If you know what I'm doing, vote Queen Desire. Na Film House Africa, the reality TV show. We can get on na Lagos. Every go vote. Please. Then I can imagine you na kuzi IGBA. Kuzi IGBA may to go just 15 minutes, 20 minutes. But then talk and call again. He was an emma. I believe one yap or all. They will call. And my check while I come to even suwe. I call even suwe na chi while again. I believe one yap or all because in the may have a ball. It was out. In the mentor. Whether men alone come on and I don't know the ordinary. All the very important can go what they don't know. And what on your own with it can get. Oh, you have a manager. Kwanka. Obugoro onye with the best goldsmith person. That was only mentoriano. And I can go on one thing. You can never be successful on earth. But you have or they put on one of the best. If you are successful, you must learn whatever you are doing perfectly. All that you are successful, they are being them. Or Sunday man, they are many things, man, I have a quack. Over quack, it's just a matter of time. You already gather. Macanoya Bachata, or Abioso. You got idea?
So ọ bụrụ na anyị nwere call, ị ga-eje somebody ga-akụziri 1 or 2, somebody ga-akụziri secret dị n'ihe a na-eme, somebody ga-agbaziri gị olu. Ọ bụrụ sọ onye nwụrụ anwụ ka a na-emesi olu, onye dị ndụ a na-emezikwa ya olu. Ọ ga-enwerịrị onye bụ ya mentor ga-abụ ọ bụrụ na ọ gbajuo dọrọ gị, ịkpọọ ya mentors, ọ gwa gị nke bụ eziokwu. Ị ghọtara ya? Ọtụtụ ndị mmadụ nwere kọlụ na ha bịa na Facebook, ha na-eso ofu onye, na-esokasị ndị mmadụ, ma ọ bụ na na-esokasị ndị mmadụ. Ọ na-eme etu before you know it, ọ sị na ya bụ eze nwaanyị, before you know it, ọ sị na ya bụ dibịa. Nwanne, ị na-eme etu a, just a matter of time, ihe ọrụ oge ada. You know why? Ihe bụ ọkwa aka. Ihe bụ ọkwa aka bụ na ọ bụrụ ihe niile ka ị ya amacha. Mmadụ ga-akụziri gị. Ọ bụrụ na etu a, mmadụ nwere ike isi na ya dị very intelligent, na ya ma eji akwụkwọ na-echọrọ ịwụ medical doctor, ịrụ ọrụ dibịa, spiritual work, whether ma ị na-arụ pastor, ị na-arụ n'ụdị ọdịnala, bụ calling, all profession ka ọ bụ. So o nweriri isi na agwụ gị na-agwa gị ihe, mana o nwere ihe ndị ọzọ mmadụ ya akọwalụ gị na-etu a ka a ga-esi mee, na-esi etu a ka a ga-esi mee. Maka na ndị Igbo tụrụ ilu si na onye bụ mmadụ si bụ ite na aka ya enwe mkpọpụ ite na mkpọpụ ọkụ. So onye ọbụla na-asị gị na iri idiri ya na ọjọọ ọsọ ịbịa, ndị niile na-eme etu ọnwa na-anọghị na Jos bido ihe a na-eme tụrụbọm, ife a na-eme ewu trial lock. Ụdị ndị dị etu a na-eji ndị mmadụ wee na-eme experiment. At the end of the day, i were ndị mmadụ na-eme experiment, and at the end of the day, i lose vital people kwesịrị ikwudoro uru, maka na tụrụbọm ka ị na-eme. Ịghọtara ya? Ị ga-enwerịrị the knowledge. Yes, knowledge might be in you, mana a ga-enwerịrị the mentorship. A ga-enwe onye ga-akwụdoro gị asị ya godfather. Ọ dị everywhere. Ka mmadụ ga-atụ onye a na-akpọ Elijah, nyanwa soro Elisha, mana even before Elijah na onwe passed through the tutorial of the Aaron. Ịghọtara ya? So etu a ka ọ dị n'oge Moses na Aaron, etu a ka ọ dịkwa n'oge nke Jizọs ndị ụka ọbịa na ụmụazụ ya, 12 disciples and 72 disciples. So 12 apostles and 72 disciples. Somebody must mentor you in order to be successful, in order to be good in what you are doing. All the other look at it, say need too smart, need too intelligent. You start operating video camera without somebody kuziri. Ị ga na-agba onwe gị achị amụ. Ihe agbagodo enwere ike imegodo sef ihe na-apịkasị imebi anything. Mana imeji gị nwa na-eme trial and error wee compare somebody nwere proper mentorship, enwere onye kụziri 1 or 2. Ịghọtara ya? Ịfụ na kamera anwa onye anwa akụziri ọfụma ji alụ ọrụ ya kalas karịa kamera ahụ iji wee na-eme experiment, maka na mpịkasị ka ị na-apịkasị. Ịghọtara ya? Some igoti ọfụma, some menweti ọfụma. Etu a ka ọ dị. Ihe na-achọ ịkọwalụ gị bụ na ọrụ mmụọ dị very risky. Ọ bụrụ fon ihe eje site iko fon Android na-apịkasị tiri mụta ya. And aka ebe na-efu na ịmụta, even that Android iji now esi na ịmụta, o nwere ndị mma ya karịa gị nwa. Ịghọtara ya? That phone ahụ iji o nwere ndị mma mmadụ everything ma screenshot dị, mmadụ everything dị ya. Sometimes some of the phone ị na-use self, you have not explore 50% of the capacity or capability of that phone. So what have I said? Na phone ahụ ị na-use no nwere ụfọdụ ihe functions na phone ahụ ị mara. So ihe na-achịkọwala gị bụ na somebody must mentor you. Somebody must mentor you. So onye ka na-achịkọwa. So gịnị ka na-ekwu okwu ya? Somebody must mentor you. Nke bụ abụ ihe ya ama gbasara agwụ and talent. Ihe ya ama gbasara agwụ and talent bụ na agwụ bụ spirit nọ behind every man's talent. Ya bụ ihe ị ga-eme ihe ị ga-eme ka i wee chukwa agwụ gị ka ya dati ya talent ya wee wetawadụ gị ego. So gịnị ka na-akọwa? Ọ bụrụ na ị nwere calling na-akpọrọ gị ọrụ, iyi enwerịrị onye ga-abụ ya leader. Onye abụ ya leader bụ onye ga na-akụziri gị 1 or 2. Ọ gbajuo dọrọ ọgwa gị ka ngwa nwantịrị mara. Ọ bụrụ na ị na-eje na ministry ọ na ị na-eje na be dibịa ka ọ kụzielu gị ọrụ, o nwere ụfọdụ ihe ha ama agwa gị ma ọ bụrụ na ị chọọ ka ị jụọ ya ajụjụ. Example, reda mgbe anyị na-eje ụka ọbịa ịbịa ha n'ebe anwa the prophet n'anya fụrụ nwere call, ihe ọ ga-eme ewu ọkpọrọgo sie gị na ị ga-eso ndị prayer ministry, ị ga na-eso ndị prayer warrior. Ọnwa onye ahụ ekpere unu niile apụta, ọ sị gị anọzi na n'azụ, bido data ịbịa na-anọzi n'ihu ka iso ndị prayer warrior ya. Ọnwa ebe ọ na-eji ọkpọrọ ụlọ ihe ọ ji eme ihe abụ kọrọ mana ị nwere gift. And believe in me, ihe ejegido medicine na 1 year, 2 years, 3 years, 5 years, 10 years, ebe ahụ ka ị ga-remain.
ọ ya akụziri gị ihe a na-eme, ọ ya agwaghị ihe a na-eme ka onyinye amara gị achake ka ị wee kwụrụ, maka na ị bịara n'ụdị na-echọrọ ka ọ bụrụ ya mentọ. Mana ị bịa n'ụdị na-echọrọ ka ọ bụrụ ya mentọ, ọ tụrụ ọsụ ọgwụ o tinye gị n'ihe a na-alụ, ịghọtago? maka na even if na ị nwere gift, o nwere mmụọ ya bak dati ya gift ahụ, ka gift ahụ wee na-ejepụ na-eje eje na-abata abata. Nke bụ eziokwu ka m na-achịkọwara gị, ọ bụ asịkwa na ị nwere gift, ọ ga-enwerịrị mmụọ ga-abak ihu ọrụ gị, ọ ga-enwerịrị temple that will be speaking for you. If not, ihe ị na-eme try and lock. Yes, pastors ndị nwere ministries na-enwe temple ha na-abịa eburu ihu ala, temple ha na-abak ihu ọrụ ha, ka ọ ga-agba ha na-ekwubi okwu ọ na-eme. Ịghọtara ya? Etu a ka ọ dịkwu dibịa. Mana ihe na-achọ ịkọwara gị na mmadụ agha agwaghị ụdị okwu dị etu a ma ọ bụrụ na onye a chọrọ shọ ebe e kwudoro. Ka m kwụsị ebe a. Ọ bụrụ na ị nwee ajụjụ na nkụzi a, sendelu m meseji na WhatsApp 08057837672. I repeat, 08057837672. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ekwuo m okwu ngozi n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu, na-asị ịnerecha vidiyo a tụsara ya ndị ọzọ, cherekwa anyị n'oge awa nke eziokwu echi niile bụ Fraịde. Ọmaka mere anyị niile ya gazie.